Gọọmenti Naijiria nakwazi nke mba Saudi Arabia bụ ndị nwere ọgbakọ na Abuja otu a ga-esi wee kwalite ezi mmekọrịta dị n'etiti mba abụọ ka ọ na-agakwa n'ihu n'ụdị egwuregwu nkịta onye dara ibe ya dara ya. Ị ga-echeta na ewubere iru ọrụ akpọrọ Nigeria Saudi Joint Commission mgbe enwere ọgbakọ na Riyadh nke Saudi Arabia n'ọnwa Maachị nke afọ 2023 ma bụ nke dị ire site na nkwekọrịta dị n'etiti Nigeria ya na Saudi n'abalị 20 nke ọnwa Ọktoba afọ 2003. Ebumnobi nke ahụ bụ ịkwalite mmekọrịta nye ọnọdụ akụnụba na ihe ndị ọzọ n'etiti mba abụọ ndị a. Onye nta akụkọ anyị na Abuja bụ Princess Ekwi Ajide ji akụkọ wee wuchie. Ka ọ na-agwa ọgbakọ ahụ okwu ka Minista State Foreign Affairs Zuberu Dada gwara ndị ọbịa ahụ na dịka enwere ọtụtụ ihe na-egosi mgbanwe n'obodo ha n'ilegara anya 2030, Naijiria na-achụkwukwa ọtụtụ mmezi ga-atọpụ ma hazie akụ obodo maka ere ụmụ nwanyị na ndị ntorobịa ndaba maka nkwalite ọdịnihu. Osote onye na-ahụ maka agbata mmiri na ọrụ ugbo nke obodo Saudi Arabia, Injinia Ahmed Ekismeshi, sịrị na ya bụ agba nke abụọ bụ mgbatị nkwekọrịta na agba nke mbụ. N'okwu ya oge ọ na-akpọpe ya bụ ọgbakọ mkpụrụ ụbọchị abụọ ka odeakwụkwọ ọkpụtọrọkpụ Gabriel Aduda gwara ndị ezipụrụ ka ha rụsie ọrụ ike ịhụ na enwetara nkwekọrịta ga-eme ka mmekọrịta obodo abụọ ahụ siwanye ike. Abụ m Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.